Isi ihe m na-esi m ka ihe ị gwara m na Ele ihe na-ebu. Gwa ya m jigide ebu, gwa m jigide ebu. Ebe gị na-eme ha na-agba nkwụ nwaanyị ego Siri ike. Obi arụ ha mma. Ke gị wụ difference. Nke m ọjọọ agha agịda ahụ difference. Ele otu ke m si gịda ahụ difference aga nakalalụ ndị mmadụ ihe nakalalụ nọ nakalalụ ka njikwa emega gị ihu hụrụ mgbe anyị gbagoro onye nwe uwe na-asị m agbasikwuli ka agbasikwuli ka agbasikwuli ike. Ndị mmadụ na-agwa. Ihe ị na-ekwu. Ọkwasị nkwụ ụka akwụkwọ otu m ga-eji ekwu ka olu m eko ya agbabie mana akwasọ ọwụdụkwa ke m. Asọ olugo gbabie agbabie agbabie asọ gbabie agbabie kpe mmadụ eji na ihe ama na-aga na-ezizi ihe ama na-aga na-eme. Gị na onye na-ezizi? Ele ihe ị kpụrụ ihe anyị mere ịkpọgo ihe love? Ọnwụnụ. Ihe awụ passion, ọwụdụ love. Mba, awụ compassions. Compassion ọ bụ ihe anyị mega ihe. Nwụọla na ma nwụọ ọsụ ọbịa ọbịa ekwula onye nwe uwe onye nwe uwe.